na mgbe gara aga ka esi Anambra steeti ofu kọmishọna si Anambra steeti wee kpoo ọtụtụ ụmụaka ndị Ebonyi steeti ndị na-ere ahịa mbugharị kpoo n'aha Ebonyi steeti ya bụ deportation maọbụ ishe ha onye ọbụla na-abịa. Ọ bụghị na asịrị onye ọbụla erezi n'ihe, ụmụaka erezi n'ihe na Anambra steeti. Ịma na ọ bụrụ Lagos ugbu a anyị na-asị ihe a na-eme anyị ihe eji wee kporo ndị be anyị wee kpoo na Anambra. Nke a na-anụ ndị Anambra bụ ihe kporo ụmụaka ndị Ebonyi steeti kpoo n'aha. A na-etu o si dị bụ na agụchara m ya bụ news wee kụọrọ ha aka nsị na aga m achọrọ nwaanyị ahụ ọkwa nwaanyị ka ọ gịnị kọmishọna m chọrọ ya ruo egoru m gaa m n'ahịa mmanya Udi goterie galọn na abụọ ka o wee kpọtuo akpịrị ikekwe osi na-enye gọvanọ Soludo. Ihe nji wee si na a ga-ebunye ya bụ nwaanyị ya bụ kọmishọna mmanya bụ na ụmụaka niile a ekporukpo na bụ ndị under age. Ụmụaka ụfọdụ dị 7, 8 years, 10 years, 12 years kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Ebe ọ nọ na-ehute bụ na mmadụ nọ na Ebonyi steeti ma ọ bụ onye Ebonyi steeti nọ ebe ahụ wee na-agwakọ ya bụ ihe eji ekporo ụmụaka na-ekpoga nationwide, ọ bụghị sọ na Anambra steeti. Amaara m na ọtụtụ na mgbe gara aga ọtụtụ afọ gara aga ịchọ ha na nwa onye ga-erere gị ihe, onye ga-abịa na-azachara gị ihe, onye ga na-abịa asabụ na restọrantị. E nwere ndị a na-agakwuru na Alaba International mgbe ahụ ha ga-akpọtara gị ụmụaka. Imirikiti ndị a ha na-akpọta bụ ndị Ebonyi steeti. Tupu aghọ m onye ara na-amaghị na ya na nwanne ya so ka m na-achịta azụ maka na mụ na Epetike so na nke tata. Epetike Epetike nnọọ onye nke m. Anyị anabata unu n'oge ime obi nke tata ga-aka aka. Epetike ihe anyị na-ekwu okwu bụ deportation emere ndị Ebonyi steeti ka etu isi fue onye ọbụla amarịghị ebe mụ akwụ. Ọ bụ eziokwu na ekwe adị m akwado ịchụpụ mmadụ n'ala Igbo ebe ọbụla onye ọbụla nọ na-eme biznes ya. Ọ bụ ha na ọ na-eme ihe ziri ezi. Ọ bụrụ na ọ dị eme ihe ziri ezi tụọ ya ngaranga dị ebe ahụ, mana nke a bịara dị iche. Epetike ikwuo gị Anambra ekene m unu. UGWUMBA si na-edipọtụrụ ndị Ebonyi steeti, ụmụaka Ebonyi, ụmụaka mmasị not statement with prejudice because na ahụ eme deportation obodo enwe visa. Hapụ ka ahụ gịwa mara oyibo nsụrụ. Ana m akọwa gị na anyị si na kacha mgbujidie na ọ bụrụ na ya da anụ oyibo na ya ma bụ na kacha mgbujidie. Ya bụ nke ọ bụ etu ọ bụla ichi mee ya mụ na ya abụghị ụlọ ya. Nye ka na-ekwu na nsogbu adịghị. Hapụ nke prejudice na pre-dajus. Mana ihe nchọka ịghọta bụ that na akpọ na alfa be ha ha ji ego akwụkwọ maka na ịkpọta obere ụmụaka ka na-aṅụ ara ana ndị Ebonyi bịa mee ha na-enwe bad name ọ na-atọ ha ụtọ. Akpụta ụmụaka na-aṅụ ara ha pụta ịbịa chụọ ego, ịbịa bịa ha mbugharị, ịbịa gbakwụna. Gọvanọ ọ eme n'anya ọkwụ Ebonyi na-ekwu bụ nke a gọvanọ ha nwa ya nwoke bupụta bọndụlụ ego see foto na-egosi na anyị mere na ime obi na-efe ego na-eke ego nwa dị 15 years ka ebirie udego ahụ dị na ụmụ mmadụ apụta outside. O nwere gọvanọ ha dịkọsa ma egwu enforce bụre na onye ọbụla ejeri akwụkwọ efu ebe ị na-ebugharị ihe akpụrụ ga akpụta nne na nna. Exactly. Ọ ife Ebonyi gọvanọ kwesịrị ime oke na unu hapụrụ on the age ha na-apụ ọrụ oyibo mana Ghana enegbe ha nije na-agbakwụna mana Ghana gọvanọ na-eme ihe ọ na-eme. Gọvanọ na recent anọ nọchọrọ n'ogoro 3 aircraft gị ka eji ebu ị na-ebu ụchịcha ka ị na-ebu ndị ahịa mbugharị. Yes, nwere ndị Ebonyi ji ego mana orubeghị nke ije go flight onye ama na-eje na ụmụaka Ebonyi ka na-emebisi ụmụaka apụọ na-eje sampa ụmụaka dị less than 15 years mana nwa gị ka dị 15 years ka a na-ebunye ego na katọn na-ebu ya na bọndụl. Ọrụ ka ego ndị Ebonyi amaghị ife eji eme echebụ na bụ sort of the state ka a siri konobuzi UGWUMBA na-esi nebara ọ na-ebụnụ ka ọ bụ because na Ebonyi na Enugu gọvanọ ahụ dị ka sị na oyeje ọzụ na Anambra. Amabeghị ebe ọ ga-aga ọzụzụ, amabeghị ebe a ga-aga ọzụzụ, mana ihe ndị ekwu bụ ịma na 1991 ka Babangida kepụtara Ebonyi. O si na mpaghara Enugu na Abia wee kepụta Ebonyi. Wee sikwu mgbe ahụ ka ekekwuru Abia steeti
ya bụ Afikpo si na mpaghara Abia wee kepụta mana na-egodo Ebonyi na Abia steeti kịta ka ị marụ na ihe isi ka ha gbawa ọsọ kịta na onye nke ọzọ erugori 9 mile before nke a na-ebido ama m ka ọ ga-abụ na agbara ha ọgwụ n'isi bụ ndị niile na-achịgoro Ebonyi steeti ma ewezụga ụfọdụ ụmụ kirikiri ihe dịka ofu ma ịbụọ ndị chịrị Ebonyi steeti maka na ama m ka mmadụ ga-eji hapụ ihe o kwesịrị ịdị na-eme ihe Ebonyi nidiri abụghị ụmụ okpokpo flyover a na-arụ gọvanọ na-achị kịta na-arụ n'ofu flyover for 3 good years na-arụ ofu tunnel for 3 good years ama tunnel ọ bụ ebe a na-arụrụ ndị ochikọ ndị ama ke ndị ga-anọ na ya bụ tunnel ebe kedu Ebonyi steeti mara na ka nkụ isi ịchọ ezigbo tana flat road like this stable land gaa na Ebonyi steeti ịgba ụzọ si Enugu gawa Ebonyi ị ga-amụchi anya ọ na-abụghị kịta na enwegoro ụmụ ihe emebio and ụmaghị pụtakwara ruo ntarụ imo ruo ma airport nna ama ha ka plane dara n'ime erugokwa ugboro 3 maka na ha achọghị ime kọmishọn plane ala ndị ya ọla chapụọ nke ahụ aga anọkọta achọkwa ime another commission another plane ala ndịkwa susu ya afọ m ihe eji ụmụ ihe ahụ anụ arụ na Igbo epetike ka mkpọ nke na-ewe miwe ị gaa na mmiri ọṅụṅụ ihe gbasara mmiri ọṅụṅụ the worst mmiri ọṅụṅụ a na-aṅụ bụ na Ebonyi steeti enwere ebe na-enweghị mmiri kpam na-enweghị primary school kpakam somebody wee mee vidio ndị obodo wee na-ayọsi biko nụ nyere nnụnụ m aka nyere nnụnụ anyị aka na anyị enweghị skuul anyị enweghị mmiri ọṅụṅụ ofu onye isi nkụka maka na ọ na-eso gọvanọ na ndị ihe na wee kpụrụ onye mere ọganaiza ndị vidio ahụ wee ga kpochie ọ karị na nga ọ dị m kọtara na nga ruo taa ọ karịa n'ọnwa 3 maka gịnị na ọ na-emebi politikal karịa ya mana ndị bụ na enweghị mmiri they are simply demanding for one thing. Give them school. Give them what? School. Turn around the camera. Look at the community here. We are pleading with the government of Ebonyi State. This is not a politics. This is simple truth with facts. We are not here because of APC, PDP, or whatsoever party. Help these people. This is what they are demanding for. They just need water and good school. Please, we are demanding from Ebonyi State government to quickly act in action. Please, we are demanding. We are making a plea to the government. Didn't call the government or Habiko? How soon again, Biko? Please, we are demanding. Biko. I'm begging on behalf of them. We are begging the government. Biko. Thank you very Opurobios Igwe Jenga. Ọ na Ebonyi steeti ka aka ji ebe a na-agba ụfọ amamihe ndị bụ na-akpa ihe ejiri igu nkwụ arụ ihe etu a agba ụfọ ihe mbe mmanwụ na-anọ na achọghị iti mmanwụ aka ji ya bụ ụdị ihe na arụ ụlọ akwụkwọ na Ebonyi steeti mana gọvanọ chọcha ihe ọ ga-eme ọ na-aga arụ flyover na-aga arụ nta na-arụ imo emechaa ya onye ga-anọ na ya epetiga arụrụ ahịa irute n'ahịa Ebonyi steeti ọ magburu onwe ọka afụma ahịa ka mana rukwe tata imirikiti shops ndị ahụ bụ oke na ngwere n'ime maka na gọvanọ rụchara ya kpọọ ma ndị ahịa nọ na Lagos aga nene ya ọ bụrụ na price ya nọ n'elu ọjị price ya karịrị ma nke Lagos asị ọ bụghị ihe rụrụ amaka mana kedu ka ọ ga-eji bụrụ na abata mmadụ one na-abịa azụ ahịa ebe ahụ iruo na Ebonyi steeti imirikiti ndị ahịa nọ n'ime echi steeti ndị ọzọ ndị be ha na-akọ ọrụ ugbo na-ebu eme ahịa mbugharị ụfọdụ ihe narị ekwu na ụmụaka na-abịa achụ ego ọ bụghị ego ka ha na-achụ ha na-agbara mmadụ mbọ a na-akpọta ha ka ha bịa gbaa bọyị gala na switi na ụmụ ihe ọ bụrụ na ị nwere ike ime ya 2-3 years enyebeghị ihe dịka ihe fon chaja na kebụl na ndị otu ya mara na ịgbanitego onye ahụ mechaa ya ụfọdụ ejiri baro duo ya ụlọ nwata gbọrọ bọyị for 7 years ndị Ebonyi ihere mee ụlọ ana m ekwu ya ndị ọgọ m nọ n'Ebonyi nyafụ anyị na tupu isi na ikekwe Ugwumba na-eme ekwugide ndị Ebonyi a gara na Ebonyi n'afọ na-abụọ gara aga gaa shutuo ọrụ na-egosi na ugbu a na African Magic
iji wee kwalite omenala na asụsụ ndị Ebonyi ọtọka iruo na Ebonyi steeti ihe gbasara culture ihe gbasara ọdịnala dị ebe ahụ nyafu ya bụ ọ bụ steeti ọ ga-abụ iruo ọtọ gị ịnọ na-abụghị na ọ abịaziri mee ọ na-agarazi ọnụ kịta mana iruo biznes dị ebe ahụ including ọkwụfụrụ granite a na-agba eji arụ ụlọ n'ala Igbo niile isi ụlọ ọrụ ebe esi ebubata granite ahụ bụ na Abakaliki mana jụọnụ m onye ndị Abakaliki nwe jụọnụ m na onye ọ bụ ndị Ebonyi nwe iru ebe ahụ kwa ndị Igbo ndị ọzọ na ndị China ga-aga igwute n'ime ya na ndị obodo a na-egbuzi onwe ha na-egbuzi onwe ha ebe ha na-azọ ụmụ ego ndị China na-eweta ndị ọzọ ndị uwe mechin eji akụrie abụrụ ndị steeti ndị ọzọ keenụ mgbe gọvanọ ọsọ Ebonyi steeti ga-asị ngwa ka emee ka ndị Ebonyi kwuru n'onwe ha jiri aka ha kpatawa ego na-abụghị ịga rụrụ ha flyover n'ime ha na ụmahiru ebetịka iwe na-ewe m ọkwa na nwere ịchọrọ igwe akanyọ enwekwa na ị na-misunderstand kwọnụ ụmahi bụ try kwọnụ ịmana ụmahi ha si gọvanọ maka ejem fact finding Ebonyi mgbe ha ụmahi na-ala ọ na-asị na ọ na-arụ ụzọ ejere m ọ na-arụkwa ụzọ na Abakaliki capital mana ihe peace mof na-ejere m na capital ndị Ebonyi a na-arụ new government house mgbe ahụ with state house o wee bụrụ na within the compound na confinement of government house ka e nwere ụlọ ndị Fulani ya wo enyere ha department of Fulani ahụ na-enye alụrụ ha arụrụ ha na-enyere fanyete nwe ụlọ ha na-eme ọdịkal nwee dọ alụrụ ha ya n'ime that place ya pụtakwa otego nwoke a na-atụ acha anya ji chọọ iji ndị ihe na gbara ihe na Abuja dị ụlọ na-agwa gị lụrụ 50 pieces n'ime government house so which means na development abro angry si eje ka si eje and chetara the governors gonna ha bro ndị Biafra and we all agree that we Biafra na kita ekwubuzi of the mind because na onwe onye na kita ejezi ka aja ekuwo onwe ha mana whether you like it or not on kita ihe for so na abro onye Igbo as long as na afa ga bụ Ikechukwu bụrụ Nnamdi nwe Chukwu na ya every tribe na Africa so onye Igbo so n'ikpe ha business that people now development ya dị na Ebonyi bụ that na ọ ebido na ndị be ha ya ebu ụzọ jụọ onwe ha ogene maka ha sị na onye nsị na-agụ ebu ụzọ ị na-eso ọgba ọsọ igba ọsọ so mana ọ pụtaziba draft kwụsara na azụ draft because na ọ chọkwa inyu ahụ ịgbafu maka ohe ese karị kelu ka gọvanọ ụnụ nke ọfụ a kịta si wee pụta ife dị mkpa ọ bụrụ ịrụ tọnel and I'm sure aka na-akụrụ ya aka flyover ọrụchabeghị arụcha gịnị ka eji eme then nke ahụ ezughori nwa ya nwoke dị 15 years ebula ego in chains mee onwe see foto enwere that na-erugo impeach do na house niile bụ center House of Assembly niile dị center ọdụkọsa ndị ara ka ha bụ mana Anambra mana Enugu kwasọrọ nke ozi nke nwere okwu aka ya so gịnị ka the house na-eme individuals na state gịnị ka na-eme ụnụ ebuda n'ụzọ rebel o si na nke abụrụzi ha chọrọ ụmụnne niile na-edosifa because ha kidnap ụmụazị kidnap parents na consent ihe na-emebi ihe during the slave trade ụfọdụ nwere ike akpọrọ nwa mmadụ akpọnye ndị slave akwụ ụgwọ ụfọdụ akpọrọ ụmụ ha akpọnye ndị slave akwụ ụgwọ imecha onye ihe na-abụkwa ọgwụ ego on its own scale so what I'm trying to say bụ na ndị Ebonyi oge ọbụla echeka a na-akpọ na ajọ afa ihe a na-eme ife o kwesịrị ịbụ like ụmụ ekwukịta mmadụ ya bịa gbaa bọị ahịa mbugharị onye amechi nye ego ahịa mbugharị ọdụ oke na esi n'ahịa mbugharị wee zụta ego oji wee lu na village ife o were ụkwụ oyiri bedroom slippers o si ihe dịka ọgbọ ete n'ugwu degide ife oluo Junction Anambra na Amansi mechakwa o werekwa ụkwụ with ball ahụ na agụgụ ya ọtọ ofugara exactly ṅụọ pure water and ife obe ọra ṅụ pure water o doghị anya na ote na ya bụ mmiri ya na-aga ka ndị ugwu ọ na-echu nwere afa na-echu onwe na afa Ogwumba epetike ka nyekwuru ya aka ọ bụrụ na enweghị ndị na-ekwu okwu kama na ikwuo asịpụta ugbo agụrụ m ofu leta maka enwere ụfọdụ n'ime ha na-apụta na-ekwu ọkachasị kịta enwezi social media mana ikwu ha anya ya a na-achọghị mgbe isi onye ka njisi na anyị ga-ekwu ya n'ime obi ha chọzi ịchọ ha chọrọ anyị bịa na anyị nụ ya ka anyị ga-ekpe enye ekpe na mmadụ nwe ogodo ewu na-ata maka na ndị Igbo niile kwesịrị itinyezi ọnụ
si mba na ozuo nwa ifuru ọ bụrụ na imeta ha na nke a imere and so far so bad na imeta ha na ọ bụrụ na imeta ha na nke a imere ịzọzi na ịgazine for re-election anọ m na ya na nwoke ma na ha agbagbo ọkịta ya na ụmaghị na-agbagbo maka na ụmaghị aga na Abuja kpaa ya overhead ọ dịbeghị sure na ha na ọ ga-ewin ma ọ pụta kịta maka na Imam Gwa ara tọrọ mana ewezughị ọ bụrụ na ị rụrụ ọrụ ndị mmadụ na-afụ deten enweghị ka a ghara isi mba na onye a na-eme ọfụma mana biko rukwa kịta ide emeti ya ndị Igbo ọbụla onye ọbụla bụ onye Igbo bi na Ebonyi steeti kwesịrị ịpụta ọ bụghara na iwe voters card isi nwa ifuru na ị ka were ọnwa one ma one iji wee mezie ịmụ ihe ndị a emebiri a na-eboghị ebubo kịta na iji na-ego họteelụ ebe nta ego nke ebe ego mba ego ma ndị na-ebupụrụ ego outside ma ndị na-eme ihe na nke ahụ bụ ebubo anyị ama ha anyị eme so na ị na-ego nta ego ime everywhere ọ bụrụ onye na-ama ha na ọ ga-echi ọzọ ochizie ọzọ ọ gbawa eriri ọzọ ya ọ gbafee ya ikpere kedu ka ọ ga-eji bụrụ ọkwụfụ ego ha na-akpa akpa amaghị m ọkwụfụ poverty bụkwa of the mind ọ na-abụghị all these ka ebukute ndị niile ebukọtara ya tupu anụ ọgụ ebe ka ezinụlọ ha nọ kịta maka na ha niile anwụchana ezinụlọ ha ọtụtụ n'ime ha dara ogbe enwe akọ na nna akụrụ anyị nwoke nwe the highest ụlọ enu na be anyị tupu anụ ọgụ bụ ihe a sị na ofu agadi nwoke pụtakwa ọ sị ha chen iyi ụlọ enu gị iyi ụgbọala gị iyi that is na ihe a niile bụ grave ihe a niile bụ ini eche na ama na nwoke eche na ọdụ ka na nwoke ṅụjuo nkwa afọ na-ekwugheri ozugbo a nụwara ọgụ ozugbo ọgụ rutere na be anyị ọ ya bụ ihe mbụ maka na afọ na ya dịka ụlọ mara mma ọ ya bụ ihe mbụ ndị ihe na-atụrụ tụrie ya atụri daa dịka ọ bara n'ini sụsọ ebe ha hapụrụ n'ụlọ ahụ agwụcha na ebe ya na paakị moto ụdị ihe na wọmma na be anyị jiri ya na-ere ọgwụ mgbe ahụ anyị ji wee mata onye a na-akpọchi ene asị m na nwoke mere ihe ọjọọ ma ọ bụ na o mere ihe na mana ụmụakụ a niile a kpasara ihe ego niile unu na-ebukọta ị na-ego ego nke ọkwa ndị EFCC dịka nsi gụta na Facebook ha tinyeweghị anya maka ihe gọvanọ na-eji rie gbanahụ bụ ọ bụrụ na ndị ọzọ ndị isi okotoko ibia ọ bụrụ na ọ na-esetụrụ ha mana etu a bụ na nwa ifuru na ya na ụmaghị adịghị na mma ya na ndị isi ndị ọzọ adịghị na mma ọ ka na-eme ịma ndị abụ ịma ndị anyị bụ anụkwuru m na Wike atikwugo aka ebe ahụ na o so na steeti enyere ya ịfụ na nsogbu dị amaara m na enweghị ya adịghị m jọ na o nwere onye dị mma ihe dị mma ga-esite n'aka ma Wike ma ụmaghị pụta oge onye anyị na-akwado mana ya bụ ihe ga-egosi gị na ọ bụrụ na ị meziri ihe ị kwesịrị ime Ebonyi steeti niile kwụrụ n'azụ na enweghị ihe Abuja ga-eme ha ga-ameni ya na Abia steeti ya bụ epechi ọnọdụ ka anyị na okwu a nwere ka ọ dị biko ndị be anyị na-epiachi ọnọdụ like I say appeal ka anyị na-ewere ndị Ebonyi anyị eji mgbawu ala ọgụ ana anyị eji ụjọ dara enwe n'elu gọvanọ so na-ada emeti ya o nwere ihe okwuru mba Ugwumba o said na Ebonyi dị unfortunate Ebonyi is not as unfortunate as ndị Abia nwegide bad governance until n'ikpeazụ ha nwee ka ha mechara na onye ikpeazụ ịma ịdarucha na ana ikunizie enu na onye dara na after ikpeazụ ha gbazie first bidozie war first dịkwa n'anya Anambra dịkwa unfortunate imewere na ndị Anambra na-ebido Fontaine bụ ọgụ maka unu cheke gọvanọs anyị na-aṅụ ajọ nkwụtụ ha emete ọsọsọ after ngige na Peter Obi other ones nna ya arụ mere ọgwa Anambra nke a na-aṅụta nkwụ ihe na onye kezi after ngige na Peter Obi ndị ọzọ bụ arụ mere mana ofu ihe Anambra ji like kwa Anambra bụ ndị ga-asị gị mba n'okwu ya bụrụ na onye na ebe ahụ ka trọbụ bidoro mana ndị nke ọzọ bụ sọmụ bụ eze so a na-eme onye ọbụla agbachi nkịtị mana Anambra nwere ndị ga-asị gị mba na ike gị na-echichi exactly so na biko ndị Ebonyi unu nsị na-aga unu jesi ike anyị esusu dị ike rise up your youth before na youth bụ leaders of tomorrow kịta enwezi tomorrow kịta ka unu ebido kwuba okwu
first of all jụọnụ gọvanọ unu nwa ya nwoke a na-eke ego na Facebook na-eche social media ebe ka si that money nwa 15 years ọ bụ na ịma ha jee na YouTube jee na UGWUMBA channels ifudo episode ịrịọ na gịnị dị ife ebe ka nwa ahụ si ebe ka that money si o kwesịghị idide eji probe that man impeach ya mana ọ bụrụ na emeghe ụnụ eme expect na ihe ime obi bụ obi eziokwu agwachu na eziokwu anyị ahụ ụnụ nke ọzọ gbasara ụnụ ọkwụ ma mụnwa ndị onye na-ewesi akacha m mụnwa ha anaghị na nkacha ekwucha m ebetigo mana o nwere nke ikwuru na-ekwe akwụfụ ndị Ebonyi ama na ọha ka nsị na-awa mana ọ bụrụ na ha anyị kwetara iduga ha maka na anyị niile bụ ndị Igbo ọ bụrụ na ha ekwe ha agachi ka ya kwawa ha aka maka na ọnya ka ọ bụ maka a na-adọghachi ndị Igbo azụ ekwere na nke ahụ irute na Alaba echeghị m na e nwere afọ ọ ga-abụ ruo na ndụ anya onye Ebonyi achịa eletrikal maka ha dịkwa n'one ha dịkwa agba bọị mba ọ na ha ekwa bọị ịgba ezigbo bọị maka ha onye baro bọị ka ọ bụ mba bọị nke ime ihe na ezigbo irute na eletrọniks echeghị m na ndụ a na enwere onye Ebonyi ga-achị eletrọniks maka na ha dịkwa n'one ọ mgbu n'ukwuniri abịa na nke a bụ ihe na ndị Ebonyi enewe unu anya na ha agbanite tupu eme ihe na mana ọ dịghị enyere ha nsogbu mana maka na ndị mere ka ha jitu ego na bụrụ na ha kpọpụta ụmụaka atọ ọnụ ha to ndị odibo ndị maid ine nwoke mmadụ na ndị ha na-adị very loyal ndị Ebonyi dịka ịchọ ndị ga-atụkwasị nwa obi chọọ onye Ebonyi steeti kama akpasunye iwe maka enwere ebe ọ ga-abụ ime ya bụ mgbufu isi ọ dị real enwere ike gbufu isi apafụ isi ozugbo mana before then ọ ga-abụ na ime gị emeruo ya ihe na ebe ọ bụrụ na ị bụ onye Ebonyi ọ na-enweghị iwe ahụ bụ direct eto ndị na-achị unu n'ọtụtụ steeti ọtụtụ villages na-enweghị ụzọ eji agabe ha na-enweghị ma akwa gafere mmiri na-enweghị mmiri ọṅụṅụ na-enweghị ụlọ akwụkwọ ka juru na Ebonyi steeti karịa steeti ndị ọzọ ebe a ka na-agụ akwụkwọ na okpuru ukwu osisi bụ na Ebonyi steeti ka ọ ka karịa steeti ndị ọzọ n'ala Igbo ya bụ unu mmenite ọnọdụ ịbụ Enugu kịta Enugu na ha emenite ọnọdụ nke bụ na ọtụtụ ndị mmadụ na-achọ ka ha ụgbọala na Enugu kịta duto na Enugu na ha eme ihe na ahịnze Chineke ọkwa Chineke na-eme ya otherwise ụfọdụ ndị chigoro Enugu gwa ama ha n'ikpeazụ onye ka mma mana ihe a na-ekwu bụ ọ bụrụ na ọ na-ewute na steeti unu na-eme ihe na jiri voters card ego ime tupu nke ahụ kwuo okwu ka anụ ọnụ mgbe ọ ga-egbukete nnọọ enwe ndị ga-afọdụnụ gachi mba na ihe adịghị mma maka na amaghị m ka ọ ga-eji bụrụ iru na ifu capital dịka South East capital of poverty eziokwu ifu ọ bụrụ na ike adịghị ha ọ bụrụ na ume adịghị ha mana kụziere ha nye ha ya bụ empowerment ga-eme ha ka ha si na ihe na jiri aka ha pụta site n'ụbịam ọ bụghị mgbe niile ị ga-akọ ọrụ ugbo ị na-eme ọ na Ebonyi steeti ka m gara ọ bụrụ na somebody prọfesọ bụ nkụ ka o gotere ụmụ nwaanyị na-eshi nnu ka o wee mee ha empower nkụ ejere n'ebe eji rụcha ụlọ even though ihe nji ataghị mgbe ahụ bụ na asị na ụmụ nwaanyị sị na ha ejighị gas eshi nnu ya bụ salt of the nation na ejighị gas eshi n'ọsụsọ na-ekwu na-atọ ka anyị nwaanyị wee ga buru tipa chatara ha nkụ ọ ihe ha wee empowerment gụrụkwa ugbu a ọ na-enwebeghị etu a ga-esi mekwata ka Ebonyi steeti nwee bụrụ a stakeholder na those mineral resources juru na be ha maka na granite dị na be ha bụ ndị ọzọ na-eri uru ya nnu dị na Ebonyi steeti bụ ndị ọzọ na-eri uru ya ụmụ ọnatarachi dị n'ime ana na Ebonyi steeti bụ ndị ọzọ na-eri uru apụtaghara eme ndị ọchịchị see no evil hear no evil say no evil onye ọbụla emechi ọnụ a na-enye ha nke ha ọ bụziri maka ọpụkata mpe a na-enye gị na-amaghị ihe a na-egwute na ego n'ọdụ na gịnị mere na anụmanye free education from primary to secondary school hapụzie ihe ndị ọzọ ịfụ na ndị Ebonyi nwere brain ịfụ na ndị Ebonyi bụ ndị maka afụgo m one of the best director bụ director na Nollywood bụ onye Ebonyi mụ na ya na-arụ ọrụ bụrụ young man ike dị ya
ọ na-eme ihe na ịga o mere kịta na iruo na Asaba ụfọdụ ndị bụ ndị Ebonyi bụ ndị na-eme fim mana Lagos a ụfọdụ adịghị ekweta na ha bụ ndị Ebonyi exactly ọsị na-abịa Enugu ma ọ bụ ọsị ihe Enugu ọsị ya Anambra ọchọ ofu village kpọrọ ị na-eme ọ na-asụ ihe na chefuo na asụsụ Ebonyi adapụ n'ọnụ eziokwu na ọ dị ka asụsụ ndị Nkanụba anyị kama ọsịba broken o wetuka anyị ndị isi unu ka unu ga-ejide anyị na-akwanyere unu anyị na-agba unu aja n'ukwu na program in fact epetike a ga-ebido tinye nwa ọnụ mọ n'ihe na-eme na Ebonyi eziokwu maka nke ha dị ka ọmana overload ka anyị busisie ya bụ ihe epetike Gwumba keta ata ihe mọ n'okwu ndị Ebonyi jụọ gọvanọ unu akwụsị ihe ọ na-eme gwa ya okwu ka ọ ghọta ihe unu na-ekwu Opurobios Igwe Ejenga